akwa na ahapụla gị n'ekwentị ị chọrọ ịza ekwentị gị kai ka awụkwa ihe ziri ezi o ọwụ ihe ziri ezi na mmadụ na-akpọ gị n'ekwentị ịchọ ipik kọl gị ọ dị mma mana ọgụma na-asị Oluwa pick up my call mana ịchọ ipik kọl mmadụ nke ahụ abụkwa ihe ziri ezi mana gị nwa na onwe gị na-akpọkwana mmadụ anaghị epik kọl ị chọrọ ịkpọgbu onye ahụ akpọgbu m na-anabata unu n'emume nke taa ya wee emume nke ị chọrọ ya wee emume ahụ a na-eji akpọpụtara unu ọtụtụ ihe nke ndị mmadụ na-ezitara anyị si na ha chọrọ ka ha hụ n'ihe onyonyo TV ha gịnị bụ ndị a ihe awụ oge ahụ ị ga-eji zitere anyị egwu nke ahụ ị chọrọ ịnụ egwu nke ahụ ị chọrọ ka anyị kpọrọ gị ezi ekele ahụ ị chọrọ ka anyị kelere mmadụ ọwụ ozi ọma ọwụgo n'ozi ọma maọbụ ozi iwe anyị ga-ezigara onye ahụ maọbụ ozi ekele maọbụ ozi ịhụnanya maọbụkwa ọtụtụ ihe niile dị iche iche bụ ka a na-akpọ ekwentị ka a na-akpọ prank ihe ọbụla ịchọ ka anyị mee anyị ga-emere gị ya site n'ụlọ ọrụ Isi Mbido TV site na ihe emume nke ị chọrọ bana ị nwere ike nọrọ na-ajụ onwe gị ajụjụ sị kedu onye nwa amadi anọ ihe a na-ekwu ọtụtụ okwu a n'ihu onyonyo a enweghị onye ọzọ na-ewetara gị ya na-abụ Maazị Edomikechukwu Samuel Wokakajitakpo Feme Usain Bolt nwata na USA ọ ka na-consider consideration for the confederation amami na ọta ihe m na-ekwu ya bụrụ ka o si dị nwata na USA ya ka na-consider ya ihere ọba 1 ka ama ọfụma n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn ya bụrụ ka o si dị isiokwu anyị nke taa wee bụrụ gịnị mere akpọ gị n'ekwentị ị naghị epik ya bụrụ ka o si dị ngwa ka m sọọ ya otu ogochi daa ọfụma ugboro ole ka mmadụ kwesịrị ịkpọ gị n'ekwentị tupu ime gịnị ịza ime onwe ndị ga na-akpọ gị n'ekwentị ya dịka iji nara ha kidney ha ka iji liver ha ya bụrụ eziokwu ebe a ka anyị ga-elekọta anya n'ọtụtụ ihe ndị a ịma a na-enwe emergency nwekwana ọtụtụ ihe dị iche iche mana ọ bụ ihe m chọrọ ịrụtụ aka tupu anyị aga obere ezumike ihe m chọrọ ịrụtụ aka bụ enwere ọtụtụ ndị mmadụ ga-asị ị na-akpọ m na-akpọ gị na-epik kọl ọ mụ ka ụdịka ihe ị na-akpọ onye ahụ ị bụrụ onye na-akpọ mmadụ na-enweghị ihe nwere isi mgbe ị ga-akpọzi onye ahụ ihe nwere isi ọ ga-aza gị ya bụrụ ka o si dị ọ bụkwa ndị nwere attitude nke agwa nke na-akpọ ha na fon ha na-epik kọl ọ dị mma anyị ghọtara ụdịka nke ahụ maka na enwekwa ofu mgbede ofu ụbọchị mfu mgbede mmadụ gị ike na-akpọ gị na fon o nweghị onye ahụ mere gị enweghị mere onye ahụ mana in the mood ipik ya hụ n'ọkwa ịbala depression ya bụrụ ka o si dị amami na ọta ihe m na-ekwu ya bụ ugboro ole ka mmadụ kwesịrị na-akpọ gị n'ekwentị tupu gị pike ya bụ kọl ya bụrụ ka o si dị ile anya ọfụma ihe emume nke ị chọrọ ewere otu nwa amadi Ugochinyere bịa biko na nwaanyị nwoke ọ na-azụ Ugochinyere mana ahụrụ m otu nwoke nke zara Ugochinyere Ugochinyere asị na kelere ya nwanne ya nwoke nke nọ na ebe ole nke nọ na Libya bịa ndị mmadụ ka chịkwa obodo anyị agaga Libya mana echebula na asị ebe ọbụla ị gara ma ịfụ onye Igbo ebe ahụ were ọsọ were ije wee mee gịnị wee gbafuo ebe ahụ ya bụ otu Libya dị ndị Igbo ka na-anọkwa ebe ahụ ọ sị na kelere ya nwanne ya nwoke nke nọ na Libya na-arụ ọrụ na-ezitere ya ego na ekelere ya ọfụma nna anyị kwụtụba ya asị anyị na-ekele gị ọfụma maka ihe ime gịnị ihe na-emere nwanne gị nwoke Ugochinyere ịzaga Tobias nwanne gị oge na-azụ Ugochinyere mana ọ dị mma ọ dị mma ọwa ha asị ihe mmadụ kpọrọ nkịta ya ka ọ na-eme gịnị ka ọ na-aza ya wuru ka o si dị kedu ihe anyị ga-eji rụtụ aka n'isiokwu ndị a ga-amụ ugboro ole mmadụ ga-akpọ gị n'ekwentị ụdịka ihe o kwesịrị ọ bụrụ na ị ga-akpọ mmadụ n'ekwentị ugboro ole ị kwesịrị ikpe ya ọ bụrụ na ọnwụ mmadụ ugboro ole ị kwesịrị ikpe ya mmadụ amụọla nwa ị chọrọ ịnara ego ị chọrọ ọtụtụ anyị ga-ama ihe ndị ka mana tupu anyị aga nke ahụ anyị ga-eji egwu nke a ma egwu nke a ga-egwu ke sitere n'aka Teresa Ọnụọra ya na onye na anyị dons anyị na-apụta alaghachitakwala m azụ ọwụ na ike na-esonyere anyị ugbu a na ya bụ ụlọ ọrụ Isi Mbido telivishọn ebe ihe niile na-eme na emume nke ị chọrọ ime onwe ya ji kpọọ ya nke ị chọrọ ọwụ nke m onwe m chọrọ nke gị onwe gị chọrọ
dịka ọtụtụ ndị mmadụ na-esi ezitere anyị ozi dị iche iche dịka m na-ekwu oge niile na ọ bụrụ na ị chọrọ ị na-ezitere anyị ozi chọrọ izitere anyị ozi ama m na ị chọrọ izitere anyị ozi gwa were ije were ọsọ were igbere ma afọ n'ala gawa ebe ole gaa n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram nakwa gịnị YouTube iwe ike kirie ihe niile anyị na-eweta ma zitere anyị ozi gwa anyị egwu nke ahụ ị chọrọ gwa anyị onye ahụ ị chọrọ ka anyị kelere gị ekele gwa anyị ụlọ ahụ ị chọrọ imepe ihe ọbụla ị chọrọ ime ya bụrụ ka o si echefukwala na m na-asị na ọ bụrụ na ị chọrọ ire ahịa gị ahịa ahụ itinye na warehouse na ị na-erebe since 2001 ọ bụrụ ma o mebe expire gị wetara anyị ya gịnị ka Isi Mbido telivishọn nyere gị aka gbasie ozi gwa ụwa si ezigbo ngwaahịa ka nọkwa kemgbe 2001 o mebekwa expire ya bụrụ ka o si dị gịnị ka m na-akwụ ma ọ bụ ngwaahịa ma ọ services ka ị na-eme ihe ọbụla ị na-eme ịchọ ka ị were ọnụ Igbo ma ọnụ asị na ọnụ Igbo asị Igbo men with sweet mouth kai Igbo men anyị nwekwara n'ọnụ ụtọ ka anyị were ọnụ ụtọ a mee gịnị rere gị ahịa ala mba niile ya bụrụ ka o si dị ngwa ka anyị daba na ihe anyị ji bịa n'ụbọchị taa isiokwu dịka m si ekwute ugboro ole ka ọ kwesịrị ka mmadụ na-akpọ gị ekwentị gịnị ga-eme ka mmadụ kpọọ gị karịa ugboro 3 n'ekwentị mụ onwe m nọ ebe a ihe ga-eme m akpọfe ego ugboro 3 gị mara na ọ bụ ihe dị emergency yes ngwa ka anyị rụta aka na the point nke mbụ bụ na a na-akpọ gị na ị chọrọ ịkpọ mmadụ n'ekwentị ya bụrụ na ị chọrọ izi onye ahụ ozi ya bụ na ozi ahụ abụghị na ọ ozi mberede ma ọ bụ emergency ma ọ na ọ dị ọsịsọ na onye ahụ ga-anụta ịkpọ onye ahụ n'ekwentị ofu ugboro kpọọ onye ahụ ugboro 2 ma onye ahụ a na-aza gị ya bụrụ na ị chọrọ ka onye ahụ maragoro isendere onye ahụ text message ozi ederede zigara onye ahụ ya bụrụ ka o si dị gị nwa na onwe gị kwana onye akpọrọ n'ekwentị akpọ gị ugboro 2 kpọọ gị ofu ugboro kpọọ gị ugboro 2 kpọọ gị ugboro 3 ichipe ike ị kwesịkwara na ịma ụdịka onye na-akpọ gị mana ma onye na-akpọ gị ma nsogbu dịrị ma onye na-akpọ gị ma ewere ihe dị m oke mkpa ị kwesịrị ịma na onwe ihe dị oke mkpa o wee eziokwu na onwe ndị nwere ike ịkpọgide gị ya dị gị ka napụrụ gị ha were kidney gị ma liver gị ị nara ha kidney ha sị ka ijide ihe a m na-ekwu ọtụtụ ndị mmadụ chemawa egwuregwu o nwere ndị ga-akpọgide gị na phone kpọgidere 7 times gị bụ epic ya hello agụwa ka m na-akpọ n'ekwentị kemgbe ikpe call biko iwe ewela gị ewere otu o si dịrị m na epik nsogbu adịo na so na they do if they call you for phone you get pick call gị bịa sizie ya okay nsogbu adị ngwa gbaghara ka enyi ji akpọ m na phone I just want to hear from you 7 missed calls for I just want to hear from you ị na-enye chere hear from me not in the mood that time biko ma ọ bụrụ na ihe adịghị serious ị na-ede kpọ mmadụ karịa ugboro 3 izuola ụfọdụ si na ugboro 2 mana ihe m ji si na ugboro 3 maka gịnị ofu mgbe ahụ na-akpọ mbụ 1 onye ahụ wuri ka ọ nọọ ya onye ahụ wuri ike na-eche ka ọ ga-epik ya ma ọ ga-epik ya maka ebe ọ nọ ịkpọ ugboro 2 onye ahụ ga-ama na oke ọ dị mkpa o wuri ike shift ebe ọ nọ ma ọ wuri ike change mind ya sị oke m ga-epik nke 3 bụzi nke i nyere onye ahụ final si na ihe akwa ozi dị mkpa na m ga-ezigara gị ugbu a onye ahụ wuri ike marazi na ihe a dị oke mkpa ọ bụ ike pike ma ọ wụ na ọ ga-epiki gị nwa na oge akpọkwara n'ugboro 3 gbalịsi ike mara ka ipike oke mara ihe ji eme gịnị na-eji kpọọ gị ihe a m na-ekwu ugbu a mụọ onwe m na onwe m na-emekwa ya yes ewekwa mgbe ndị mmadụ ga-akpọ m na ekwentị kedu ihe onye a na-akpọrọ m kedu ihe onye a na-akpọrọ m mana ọ bụ ezigbo ihe ka onye a ji akpọrọ m ụfọdụ mgbe onye ahụ mmadụ ike kpọọ m ofu mgbere m na-achọ ipiki mpigide ya ọzọ onye ahụ jọmzi m I just want to hear from you ya bụrụ ka o si dị nke ahụ na-akpọ mmadụ ugboro ofu ị kwesịrị ịkpọ mma ihe mere ị ga-eji kpọọ mmadụ ugboro ofu ndị I just want to hear from you kpọọ onye ahụ once ọ karịa gị kpọọ onye ahụ ugboro 2 onye ahụ kpọzi ọsịzie ma onye ahụ epikizi iwe ike sendịara onye ahụ ozi eziri ezi si ya na n'otekwana m nụrụ olugo nchọka mmerọ ka esi dị enwezie na-ewe ebe nwere emergency ya bụrụ na e nwere emergency gịnị ka ị ga-eme ihe dị oke mkpa
ikpo ugboro abụọ kpọ ugboro atọ kpọ ugboro anọ m na-asị emergency ọ dị mmadụ akpọzi ụzọ ahịa anọ kpọọ onye ahụ ugboro anọ emergency ya bụ na o were mmadụ chọrọ nwụnahụrụ owe onye ahụ na-adịghị owe onye a chọrọ inye ọgwụ owe onye a chọrọ ime ihe dị iche iche ikpo ugboro anọ ọ dị oke mkpa na onye ahụ ga-eme gịnị na onye ahụ ga-epik ma onye ahụ epik kwana kọl gị ga-agbalịsi ike ime ike gịrị izitere onye ahụ text message kọwara onye ahụ ihe na-eme maka na ụfọdụ ndị mmadụ a na-ama na iwe ike kpere ya na-akpọ gị n'ekwentị kemgbe ị na-epik kọl ịmakwa ma onye ahụ eji ịmakwa ma onye ahụ ohigo ụra ịmakwa ma onye ahụ ji ahụ ịma kọndishọn onye ahụ onye m na-eji asị oge niile ịkpọ mmadụ n'ekwentị ma onye ahụ epik ime gịnị izite ozi ediri ezi ya bụrụ ka o si dị mgbe ugbu a ka m ga-akpọ egwu nke abụọ egwu nke a bụ egwu nke sitere n'aka oyoyo nwanyị Chigozie Chibụzọ si mmeghe nna ndị Igbo na-azakarị Chigozie Chibụzọ ọ sị mkpọrie ya egwu nke a sitere n'aka Yemi Alade I'm looking for my Johnny ama m o ji si na ọ na-achọ Johnny ọ maka otu nwa amadi nke hapụrụ ụwa bụ otu onye na-eme ihe ejije ọfụma akpọrọ Alex Kubo onye hapụrụ obodo ụwa anyị nọ n'ime ya gazie ụwa ọzọ wee ebe ọ ga-anọ ma ọ gawa eluigwe ma ọ ebe ya na chi ya na okwe nkwekọrịta ya bụ nwa amadi onye nọ na ya bụ egwu ahụ mgbe otu egwu mgbe egwu ahụ pụtara ndị mmadụ do mara ya amara ọfụma ya bụ Chigozie Chibụzọ sị na akpọrọ ya egwu Yemi Alade nke ọkpọ I'm looking for my Johnny ime egwu ahụ nke ọtụtụ ụmụ nwaanyị ji hụ Alex Kubo n'anya a na-asị ka mkpụrụ obi ya bụrụkwa nke edoziri n'udo ma Chineke nabata mkpụrụ obi ya n'udo ya bụrụ ka o si dị ebe a ka anyị ga-eme gịnị anyị ga-aga ṅụrụtụ nwa mmiri nlaghachitakwa azụ eme gịnị anyị ebidokwa ebe anyị kwụsịrị ka anyị gafugonu Johnny anyị na-apụta ọ ka bụkwa m onwe Maazị Edomikechukwu Samuel ụkaga jiri akpa ofe eme gịnị Usain Bolt nwata na US ọka na consider the consideration for the federation amami na nghọta ihe m na-ekwu ya bụrụ ka o si dị iyeri ọba 1 n'Isi Mbido telivishọn dịka m na-ekwu ị na-esonyere anyị na emume nke chọrọ bụ nke ndị ụlọọrụ Isi Mbido telivishọn na-ewetara gị ya bụrụ nke na-abịara gị n'ihe onyonyo gị kpọmkwem ugbu a na-ewepụga ihe ọbụla na-etighi skin pain ya bụrụ ka o si dị ihe emume nke chọrọ wee emume ahụ ị ga-eji zitere anyị ozi ekele egwu ihe niile dị iche iche ụgwọ onye ezi iwe onye chọrọ ịgwa na iwe gị na-ewere onye ahụ taa iwe na-ewe m ebe dami nọ na nzigara ozi esi na iwe na-ewe m ya bụrụ ka o si dị ihe ọzọ o ji dị oke mkpa na ị ga na-esonyere n'Isi Mbido telivishọn maka na ahịa ahụ ị chọrọ ire gbasara ụwa gwa ụwa ihe ị na-eme services ahụ ị na-erenda ịchọrọ ka ụwa mara ịchọ ka ị were asụsụ Igbo maka na ewerela asụsụ bekee ree ya bụ ahịa ebe niile mana ịchọ ka mụ onwe m Maazị Edomikechukwu Samuel were asụsụ Igbo were rere gị ahịa were ọsọ were ije gaa n'Instagram anyị gaa na YouTube anyị gaa na Facebook a ga-ezitere anyị osisi anyị ịchọrọ ka eme gịnị ka e were asụsụ Igbo wee rere gị ahịa n'ihe onyonyo TV ya bụrụ ka o si dị inye sonyere anyị gba isiokwu ka anyị nọ na-ekwu tupu gị banye bụ maka gịnị ịkpọ mmadụ n'ekwentị ugboro ole ka ị kwesịrị na-akpọ mmadụ n'ekwentị n'ụbọchị mgbe anyị ekwuola okwu gbasara random people ọtụtụ ndị dị iche iche mgbe ka anyị kpụzie nke enyi nwoke na enyi nwaanyị kedu ugboro ole enyi gị nwoke ma ọ bụ enyi gị nwaanyị kwesịrị na-akpọ gị n'ekwentị ịma na abịa n'ihe dịka alụmdi na nwaanyị mmekọrịta nwoke na nwaanyị ọ na-abụ nke si n'ezinụlọ abụọ dị iche iche ọ na-abụ mmadụ abụọ nwetara ọzụzụ dị iche iche e nwere ọtụtụ ndị mmadụ ụmụ nwaanyị ọ ga-abụ ha ga-anọrị 1 hour ha na onye di ha ga-ekwu na ekwentị ma ọ bụ enyi ha nwoke otu a ka ọ dịkwa ebe nwoke nọ mana o nwere ọtụtụ ndị na-achọ ya ha chọrọ ya ha chọrọ ka ịkpọ ha tụrụ ada dị ma ọ wụ na ị nwere nsogbu ya wụ maka na ma ọ wụ ma ị nwere nsogbu ma ọ nwere ihe dị mkpa ị chọrọ ịgwa ha ma ọ wụ na ị chọrọ ịkpọ ha sị I just want to hear from you mba akpọla ha achọghị ịnụ ndị I just want to hear from you ha chịnị ya mana ọ wụ na o nwere ozi dị mkpa ma ọ gwalụ na ị chọrọ ịkpọ onye ahụ sị ya nna ahụ gị na-eme m na-eme isigo na-eme nke a na-eme nke a nke ahụ dịkwa mma o mana I just want to hear from you don't tell I never hear your voice
Hello Jude. Kemgbe ị gara ọnụ, I never hear your voice since morning. I never hear your voice. Mba, ịkpọkwana nwaanyị ịchọrọ ịkpọ di gị n'ekwentị gị hụrụ na ọ na-alaikecha kọọlụ ndị ahụ. Ọnwụ na ị ga-ahapụ ya kpamkpa. Ị ga-agbalịsikwa ike maka na sị na ewu na-ataji soro nke na-ataji ihe mere gị na ya ataji takpekere ya. Yes, ị ga-agbalịsi ike ịhụzie na ọ na-awọ kesị ya ihe a m na-eme ọ na-awọ ka ị na-akpọ gị n'ekwentị ka ị na-epi ike kọọlụ ma ọ na-awọ ka gị ime gịnị isepụsa aka. Mana ịkpọ ya n'ekwentị gị sie darling, honey, sweetie, biko ka ọrụ si aga taa kedu ihe ị ga-eri ma ị bata ime ụmụ ihe ndị a ịkọwachara ya ọ na-eme ya dịkwa n'oke dịkwa neat dị neat ọgwụgwọ nke nwoke ahụ ọ gasị gị akpọli ya. So gịnị ka anyị na-akọwa ebe a ọ na-adị mkpa na ịkpọrọ onye ị na-ayị bụga wụrụ ndị Anambra sị onye ị na-ayị onye gị na ya na-enwe mmekọ kpọgoni ofu ugboro dị oke ọwụzinụ iwere ike họrọ mgbe ị ga na-akpọ onye ahụ iwere ike họrọ ọ bụrụ na oge ehihie mgbe onye ahụ ga-eri nri ehihie bụ nke ndị bekee na-akpọ lunch gị kpọọ ya si ya nna odogwu iriekwala lunch ka m zụtara gị lunch ma ọ na-egechi iji ego ịchara izi azụtara odogwu lunch. Ọ bụrụkwanụ na ị bụ onye ga na-eche mgbe ahụ ọ na-anya moto mgbe ahụ ọ chọrọ ịpụtaba n'ụlọ ọrụ ilele anya ọkọla elekere isii ọkọla elekere asaa ọkọla elekere ise o ji esi n'ụlọ ọrụ ya apụta gị kpọọ ya mana dịka iji kamera ele ya sị ya I know you are just coming out from your office na ị chọrọ ime gịnị na ị chọrọ ama m na imechigola ọrụ ị chọrọ ị na-abata ngwa ama m ghọtara ọnwụ nke midnight call o nke ahụ unu ga-ekwu n'ehihie after 20 minutes gị kpọọ ya ọzọ ama m na nke ahụ ịhụnanya na-eme mbe ntorobịa ka na-etolite mana ihe niile agbanweela. O nwekwara ọtụtụ ndị na-eme ya o nwere ọtụtụ ụmụ nwoke ndị ha na-eme kọlụ na akpọ nwunye ha na fon maọbụ enyi ha nwaanyị na fon ewere ụkwụ chịkwasị n'elu wọọlụ na-eme kọlụ ka dị mma nke na-egosi ịhụnanya. Mana ihe anyị na-ekwu kedu ugboro ole ị kwesịrị na-akpọ mmadụ n'ekwentị ọ bụrụ ọga gị kedu ugboro ole ị kwesịrị ịkpọ ọga gị n'ekwentị ngwa nke a nke ratụrụ ahụ o nwere ihe dị emergency ihe dị important ị chọrọ ịgwa ọga gị ịkpọọla ọga gị ekwentị nke mbụ nke abụọ ịma na ịkpọ ya nke atọ nsogbu gịnị ka ị ga-eme ka esi ekwu oge niile send ya text message send ya text de ozi na ekwentị gị zigara ya ihe niile abụghị na ekwentị izigara mmadụ ozi onye ahụ azaghachizi gị mara na onye ahụ achọghị ịza gị ofu ụbọchị ọ na-abụ na onye ahụ achọghị enwe ọsịsọ nwere nye gị ya bụrụ ka o si dị. Maka na ahụla m ọtụtụ ndị enyi na enyi maọbụ mse eletu ga-echekọwa ya nwoke na nwaanyị na-emekọ enyi bụ ihe a bụ na-ebutere nsogbu na nke nwaanyị so na ọ na-akpọ ya na ekwentị di ya na-akpọ ya n'ekwentị maọbụ enyi ya nwoke a na-akpọ ya n'ekwentị. Nke nwoke asịkwa na mụ onwe m bụ onye na-alaik m na-arụ ọrụ ana m alaik distraction so those calls na-ebute ya distraction m si ele ihe o ji wuru distraction ya sị na ọkpọ ha anya akpa m na mba ka ọ ga-echeta ihe na nwaanyị ahụ mere n'abalị sizi ya ngwa kezie ihe unu mere n'abalị ya sị m ka ihe niile tara n'abalị nwụrụ anwụnta si oke nwanne m nsogbu adịghị ka ihe niile tara n'abalị nwụrụ n'anwụnta mana ka ugbu a n'ebe na anwụ n'anwụnta ya wuru ka o si dị. Ị bụrụ ha na nwoke ịfụtara na ịlụrụ onye na-achọ ka gị na ya na-enwe mkpakọrịta mgbe niile ị kwesịrị ịchọ ụzọ ọ bụ ndị bụ vidio kọl a ga-emegide vidio kọl onye ahụ na-anyụ nshi vidio kọl na-eme o nwekwara ihe ndị ọzọ eji ndụ eme ya tupu gị kpọọ mmadụ ekwentị mara ihe iji akpọ ya ọ dị ọfishal ọ bụ emergency ka ị chọrọ ịnọrọ onye ahụ kidney gị oji ya bụrụ ka o si dị egwu nke aka m ga-eji mee gịnị gaa ṅụrụ tụwa mmiri ya wee egwu nke mụ onwe m chọrọ ịkpọ ịma mgbe ọbụla m batara ya m na-alaik ịkpọ egwu a nke a wee egwu dị oke mana nke akwa egwu nke sitere n'aka Zoro ọkpọrọ nke a culture maka na ọ ga-adị mma ka ị na-akwụda culture iji mere ụdịka number of time ị ga na-akpọ mmadụ na ekwentị maka na mgbe ị ga-akpọgide ihe mba kpọgide mmadụ na ekwentị kpọfuo onye ahụ ya bụrụ ka o si dị. Unu agala ebe ọbụla ọ ka bụkwa ụlọ ọrụ Isi Mbido telivishọn ebe ihe niile na-eme. Echefukwala na m sị na ị ga na-agbalịsi ike na-esoro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche mana anyị ga-aga ṅụrụtụwa mmiri nwee gbarịta egwu nke si n'aka Zoro nke ọkpọrọ culture. Agala ebe ọbụla m na-apụta ugbu a.
ọ dị mkpa ịmara onye gị na ya na-emekọ ihe tupu gị mara otu ị ga-esi na-akpọ ya n'ekwentị. Ịghọta ya, ịghọtara nke a na-ekwu ya bụrụ ka o si dị. Ọ nwunye na-esonyere anyị ugbu a, ya bụ ka Isi Mbido telivishọn ebe ihe niile na-eme na emume nke chọrọ ya wee emume ahụ eji wetara gị ọtụtụ ozi ekele ahụ bụ nke ndị mmadụ na-ezitere anyị si anyị wee gịnị na-ekelere ha. O nwere onye na-akpọ onye na-atụrụ uche si na-ekelere ya ọyị ya nwoke Ebenezer bụ nke nọ na Canada. A sị ka ekelere ya. M chọkwara iji ohere ahụ wee kelee otu oyi nwoke onye na-akpọ Karim bụ onye nọ otu nwa amadi nọ na Canada, Kunle Karim ọyụwa onye nọ gịnị na Canada. M na-asị ya nwanne nwoke jiri jee na-eme ya nwayọọ na ihe niile ga-eme gịnị adị mma. Ọ dị mma. Ọ bụrụkwanụ na nwanne gị nwoke n'obodo oyibo, kedu mgbe ị ga-akpọzi obodo ole ka ị ga na-akpọ ya n'ekwentị? Maka na eziokwu nọkwa n'ime ya bụ na ọ bụrụ na nwanne gị nwoke n'obodo oyibo, ya bụrụ n'obodo anyị bụ Naijiria, ị ga na-akpọ ya oge niile ọ bụrụ na iji ego ya makwa ego ole ọwụ iji ime gịnị international call ime ego ole ọwụ ya bụrụ ka o si dị. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a, ihe anyị nọ na-ekwu n'emume a bụ kedu ugboro ole kwesịrị na-akpọ mmadụ n'ekwentị tupu gị wepụ aka na-enwe n'ofe tupu ya aka mmadụ. Kedu ugboro ole kwesịrị na-akpọ mmadụ n'ekwentị tupu gị ekwesị chere ka onye ahụ wee gbaghachi gị azụ ofu ugboro abụọ ka ugboro atọ ka ugboro anọ ka ugboro ise. O dipendị na ihe ọwụwa emergency ka ị chọrọ ka unu gaa ṅụọ mmanya, nke chọrọ ka unu gaa lụọ ọgụ, ka chọrọ ibute esemokwu. O dipendị na ihe iji akpọ onye ahụ n'ekwentị. Gị nwa na onwe gị wụkwa na onye a na-akpọ n'ekwentị, kedu ugboro ole mmadụ ga-akpọ gị n'ekwentị gị mara na gịnị na ihe ahụ dị serious. Ọ bụkwanụ na tupu ihe a dị serious ka ị ga-epik n'ekwentị. Ama m na enwere mgbe ụfọdụ ọ ga-adịrị mmadụ ka ọ hapụ ịtụpụrụ onye ọbụla ọnụ n'ụwa ka a kpọrọ naanị gị sọsọ naanị gị biri n'ụwa. Ọ bụrụ naanị 10 minutes ama m ka na ọ dịcha onye ọbụla n'ahụ. Ivu ndị gị na onwe gị ahụ ị lụrụ alụ ma nwunye gị ahụ ị lụrụ, o nwere mgbe ọ ga-aga gị esi one day ọ bụrụ 24 hours ka ị hapụ ihe onye ọbụla. Ọ ka iji bụrụ mmadụ. Mana eziokwu n'ọkwa n'ime ya bụ na o nwere ihe a ga-akpọgide mmadụ ga-ekpogbu onye ahụ, ya adịzi ka iji onye ahụ ojigo ụgwọ. Mama ụtara ọ bụgoro onye ejighị ụgwọ ịma arụtụgbu m aka nke ahụ. Onye ejighị ụgwọ bụ ike kpọọ ya ugboro ofu ma ugboro abụọ tụmadị ugboro atọ gị wepụ aka ya nwere ofe tupu ya ahụ aka mmadụ. O wee eziokwu gị nwa na onwekwa na onye ji ụgwọ gbalịsi ike mmadụ kpọ gị na fon gị mee gị pike kọl. Mụnwa na onwe m na-ekwu nke a, ọ dịrị m onwe m dịrị gị nwa na onwe gị na-elere m ya bụrụ ka o si dị. Ma oge niile m bịara ebe a ana m ekwu ya na ọwụ gịnị na ọmụ ọwụ kacha mana na ọ bụ m onye nsọ. Mba, m na-ejikwa ụfọdụ ụbọchị m na-ejikwa otu ihe na-akakasị na ndụ m kwa ụbọchị na-eweta gịnị na-eweta isiokwu maka na onye nwa na-aka mma karịa ihe ime gịnị ihe depụta isiokwu otu ọbụla ihe ọbụla mmiri na be unu na were ọsọ zitere anyị na Isi Mbido telivishọn. Ebe a ka m ga-anọ gị wee kpaa landlord gị ahụ na-enye gị nsogbu, ya bụ onye ahụ tenanti gị ahụ na-enye gị nsogbu, nebo gị ahụ na-enye gị nsogbu, ọ ga-ekwe gị ṅụrụ mmiri tọrọ iko bịa kọọrọ ya ka anyị were ya wepụta isiokwu wee mee gịnị wee kọwaa ya n'Isi Mbido. Ya bụ ọ dị oke mkpa iji mara ụdịka pozishọn nọ tupu gị kpọọ mmadụ n'ekwentị, mana ma ọ bụ ihe dị oke mkpa na onye ahụ ga-epiki. Ihe ọzọ o ji dịkwa oke mkpa iji mara ma ọ ga-adị mfe onye ahụ ipiki kọọlụ gị mgbe ahụ ị ga-ama ụdịka onye ị na-akpọ n'ekwentị maka embarrassment. O nwere onye ị ga-akpọ n'ekwentị mgbe ya sị dad what is that nnana gị gịnị kedu ihe mere nwa m ụtara. Kwesịrị m ụdịka onye ị na-akpọ na fon tupu ime gịnị ịkpọwe ya na fon. Ebe a ka a ga-apịacha ya n'ụbọchị taa. Echefukwala onye na-ewetara gị emume oge niile bụ Maazị Edomikechukwu Samuel ụka aka jitakpofe mee Isi Mbido nwata aka na eze ọka na consider the consideration serve the federation. Unu ma nke a ọfụma ihe rọba 1 ọfụma na gịnị na Atlantic Ocean. Ya bụrụ ka o si dị ebe a ka m ga-apịachi ya n'ụbọchị taa. Echefukwala na m sị n'oge niile ka ị ga na-esoro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram na YouTube ka iwe ike kirie ihe niile n'uji ya bụ nke ndị ụlọ ọrụ Isi Mbido telivishọn na-ewetara gị. Dịka m na-ekwu oge niile, ọnwụ na ị ga-aṅụ mmanya akwala ụgbọala, ọnwụ na ị ga-akwa ụgbọala aṅụla mmanya, maka ịṅụ mmanya kwa ụgbọala eme gị gịnị akwa gị na awa nna asị m ka emesịa.